Igbo bụ Igbo, ndewonu. Ndị be anyị sị na onye a gwara kwe afọ ọzọ na a ga-agwakwa ya na ikwu amarọ na ibe ga-ezi ya. Ozi a na-ezi na-agarụ to all our parents. Unu n'anya unu afụ na emechigo akwụkwọ na enwere 1 month break tupu emepe another term. Biko dododo, ọ ga-amasị m dịka onye nne ka onye nna ị na-aga shade maọbụ ị na-aga ebe ị na-arụ ọrụ ka ị kpọrọ ụmụ gị gaa ebe ahụ ka ha fụ ka esi akụta ya bụ ego eji akwụrụ ha ụgwọ akwụkwọ, ka ha mata na aka aja aja na-ebute ọnụ mmanụ na alụwa n'anwụ erie na ndụ, na ịkpata ego adịọkwa n'izi talk less of more nke eji wee kwụrụ ha ụgwọ akwụkwọ na another term. Ọ bụrụ na ị na-eme n'ọfụ, ụmụ gị ga na-amụta ife n'elu ụwa. O nwere ife ha ga-amụta ebe ha na-aga akwụkwọ. O nwere ihe ha ga-amụta n'elu ụwa, ihe gbasatara aka ọrụ, nka na ụzụ, businesses. O nwekwara ihe ha ga-amụta ebe ha na-eje okpukperechi. Nya ka nsị ka m gwa gị dịka onye nne, ekwene ka iji aka gị mee gịnị butọfu ụmụ gị, maka na ihe m ji ekwu ihe ekwu bụ ka ị ga-esi wee gwa ndị ka onye nne na-emechiri akwụkwọ ịkpọkwa ụmụ gị gaa akwụkwọ another extra lesson. Ọ pụtara na nke agụrụ agụ na o nwere ihe baa n'ụbụrụ ka ọ nke ha ga-amụta na extra lesson ga-eme na ha ga-abụ a prọfesọ ma ọ ha ga-enweta BSc or doctorate degree. Ihe ọ bụla ị na-eme, kpọdowe ụmụ gị nso, mara amara na nne ewu na-ata agwa na nwa ya na-ene ya anya. Mmiri dị ire eju dịrị nwa nkịta, ụzụ amaghị akpọ ogene na-ekwe ịgba anya n'ọdụ. Ndewo na ị gere m ozi a, tụsakwa ya ka ụmụnna anyị sonye ma tinye oke nke ha. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Ụmụnne m ndị Igbo, ndewo.